Ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo. Ekenekwa m nwoke, ekene m nwaanyị. Tata ụbọchị Eke. Asị m ka Chieke tata ketara anyị ndụ, ketara anyị ihe ọma, ketara anyị udo, ketara anyị aga n'ihu, ihe akụ na ihe enwe enwe. Asị m ka ndụ anyị dị tata wee ke dị n'orie, dị n'afọ, dị na nkwọ, dị n'afịa na anọ n'ụbọchị na anọ. Asị m na ọmaka ga na-emela anyị n'iru na azụ, n'aka nri n'aka ekpe. Asịkwa m onye chụba anyị ya daa, onye si na ya akwara na onye ahụ ya etere. Si na onye ọbụla si na akwa anyị ya acha na pama ya ba na nke ya. Anyị si na anyị gbuo n'iru na anyị ga na-ebute ihe ọma. Na ụfọdụ ka anyị na-agọ n'isi anyị niile n'ofu n'ofu, wee na-asị ka chi anyị na ezumezu mmụọ niile anyị na-achụrụ àjà gọzie anyị tata wee ke, nye anyị ogologo ndụ, nye anyị ahụ isi ike, nye anyị udo na agam n'iru, udo bi n'iru, udo bi n'azụ, ihe akụ na ihe enwe enwe. Nsị na anyị apụtarịrị ife, anyị edo ude. Anyị ya dịka echi, maka na echi adị agwụ agwụ na ọfọ. Ụtọ anyị gọli ya ka ọ dị tata wụ Eke, dị n'orie, dị n'afọ, dị na nkwọ, dị n'afịa na anọ n'ụbọchị na anọ. Ise. Aga m bụkwa onye nke gị nwada agbara ọma ụzọ mmiri. Ọkwa m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afa, na-agbasi afọ ike, na-alụ ọrụ mmụọ dị iche iche, na-enyere ụmụ Igbo aka ime eziokwu gbasara ọdịnala, maka na ọdịnala bụ ụzọ ndụ n'ụzọ eziokwu. Ọ usoro ndị mbụ na ndị egede, ndị mere ọdịnala mgbe gburugburu, ndị kpere Chukwu okike abịa ma na mmụọ na n'eziokwu, ji wee fee Chukwu n'aka ịkwụ ọtọ, wee bie ndụ, wee chaa isi awọ, wee mụọ ọzụzụ nwoke, mụọ ọzụzụ nwaanyị. Ụta ka ndị iche anyị si wee fee Chukwu okike. Anyị Igbo wee na-adị mma, na-amị mkpụrụ ọma. A na-enwe ha akụ ngwuru ọbụla ịbatara ụmụaka dị. Maka gịnị? Na ndị nna nna anyị ha nọ n'ọdịnala, ha na-echukwa mmụọ ọdịnala ebe anyị si. Wee na-asị gị nwa bụ onye Igbo, gị na-achịtaba n'ọdịnala Igbo. Ma o nwee egodi ihe ọzọ, peace of mind. O nwere a lot of people na-enwero peace of mind. Peace of mind is very, very important in your life. Ị na-achịta n'ọdịnala ka ihe dịrị gị na mma. Ana m ekwu ya na onye ọbụla ya na mmụọ dị na mma, na o nwere ife mmadụ ya emenwu ya. Ọbụna gị na mmụọ dị na mma, mmadụ aya agwọnwụrụ gị ọgwụ, mmadụ aya egbunwu gị. Mana ọbụna gị na mmụọ adịrọ na mma, onye jee gwọta ọgwụ 2,000, 5,000, o jiri ya na-enye gị na ndị be gị nsogbu. Ije n'ebe a na-ere ọgwụ ndị ha anụwa, ọgwụ ndị a na-enye nsi. O nwere some afịa mma n'ọtụtụ obodo, a na-erecha ọgwụ ma stroke ma enye ule as cheap as 50 naira and 100 naira and even 30 naira. Because gịnị? Imagine mmadụ pụta o were ọgwụ 30 naira, 15 naira wee destroy your life. Doselu gị enye ule, ụkwụ ga-ele because na gị na mmụọ adịrọ na mma. Mana ọ bụ na gị na mmụọ dị na mma, nwere ife mmadụ ya eme gị. Ana m agwa ụmụ Igbo si ha na mmadụ na mmụọ adịrọ na mma na-emebiri mmadụ ọtụtụ ihe. Maka ọ bụ na gị na mmụọ adịrọ na mma, ndị ajọ mmadụ nwere ike ime gịnị? Jee wọchị ya your star, onye afụ star gị, o jee na-echukwa mmụọ na-eso gị on your behalf, na divert your blessing, your stars to him or herself. Ma ọ bụ na ajọ mmadụ gị wee chukwara mmụọ gị na ya so, bụ a very big risk ị na-eteke ya. Ịgazikwa n'isiokwu nji maka ya bịa, ma ihe nji wee kwuo nke a bụ ka ị mara ezi na ị ga-eji wee na-eme gịnị, wee fesie ọdịnala. Maka na ọ bụrụ na ị kwụrụ n'ọdịnala, ukwu esie gị ike, mmadụ anyị akwanwụrụ gị ada. O nwere onye ọbụla ya akwanwụ gị ada. Ọ bụ na ị nọ n'ọdịnala, mmadụ anyị akwanwụ gị ada. Ị na-aghọta? So ịga n'isiokwu nji maka ya wee bịa. Isiokwu nji maka ya wee bịa bụ the benefit of aligning with external deities. The benefit of aligning with external deities. Mkpa ọ dị bụ mmadụ ime gịnị? Ịchụkwa mmụọ ndị mba, ma ịkụ mmụọ ndị mba, ije kụọ mmụọ dị na mba ọzọ mba, ma ọ bụ mmadụ ime gịnị? Ịchụkwa mmụọ ndị obodo ọzọ. O nwere nnukwu mkpa pụrụ iche ị na-amahụ. Mana ịbịa ịkọwa ya ka ị esi wee ghọta ya, before ị gbara ọsọ gaba na ị na-eji ịchụkwa mmụọ ndị mba, ma na ị na-eme align with external deity, make sure that you are at peace with your own
entities, with your own primary entities again na ha so. That is including your own, your town, your village deity, your paternal deity and your maternal deity. Ị ga-make sure na ịchụkwago mmụọ gị na ha so before ije mee gịnị, ị gawazie external outside your land to do what? To align yourself with other entities. Ọ dị very very important maka na ụwa anyị nọ na ya bụ ajọ ụwa. Ị na-anya na ndị a na-agwọta ọgwụ egbu mmadụ na-apụ n'aja na be nna ha wee gaa n'aja n'obodo ọzọ wee jee gwọta ajọ nsị. O wee weli ya wee nata, o welu ya wee mee gịnị, o wee gbuo gị. O nwere ike ịchụkwacha arụsị gị na ya so na be nna gị na n'ikwu nne gị. Ọ bụrụ na ikwu nne gị bụkwa obodo village gị ahụ, ma na ikwu nne gị bụ neighboring village, onye ahụ amagoro your spiritual roots, because na ikwu nne gị bụ na village gị ma na your neighboring village, onye ahụ amagoro your spiritual roots. Ọ magoro how to handle you spiritually. Ọ mago mmụọ ya ọbịa mechaa somehow maka mmụọ ya ekwe, o mee gịnị, ọkwa nwuo gị ada. Ndị Igbo si na nkwụcha bụrụ ụjọ. Ama m na o nwere ndị ya ajụ m sị m, ọ pụtazi na mmụọ dị n'ala Igbo na-eri aka na abụọ. Ọ bụrụ eziokwu, ọ bụrụ na mmụọ dị n'ala Igbo na-eri aka na abụọ, ịghọtago. Mana o nwere ihe dị na mmụọ, o nwere ihe dị na mmụọ. O nwere one thing there about deal with spirituality that you may not understand. Are you getting it? But what I have come here to deliver to you bụ the importance of aligning with external deities. Mmụọ dị na mba, ọ dị mkpa maka na ọ bụrụ na mmadụ kwachagodi gị ada, o nwere ụdị force ọ ya bịa pụluo. Ịma na otu esi eje ọgụ na mmadụ ka esi eje ọgụ na mmụọ, otu esi ekpe ikpe na mmadụ ka esi ekpe ikpe na mmụọ. O nwere ụdị alụsị ọ ya eji wee chụba gị. Ọ bụla alụsị ka alụsị be nna gị strong, ma alụsị ikwu nne gị strong, ọ kwatuo ya. But going to other land, onye ahụ amarọ, the person cannot be able to ascertain ebe ọ ga na-afụ force so gị. Ọ ga na-afụ na nwere other backing, na nwere other entity so gị na protect gị, na block evil arrow from attacking you or from hitting you. Mana gịnị, ọ mara ebe mmụọ ahụ nọ. Ọ mara ka ọ ga-esi wee trace mmụọ ahụ. Ọ mara ka ọ ga-esi wee mee gịnị, wee nye mmụọ ahụ ihe okwu, wee mee gịnị, wee kwatuo gị. Because ọ ya amanata afa mmụọ ahụ, a wee malụ mmụọ a ga-eji wee pushie gị. Are you getting it? O nwere ike ọ bụrụ na afa mmụọ dị be nna gị bụ ogwugwu, ma nke dị n'ikwu nne gị bụ ngene. Mmụọ na-eso gị be nna gị ogwugwu, nke na-eso gị n'ikwu nne gị bụ ngene. Ọ magolo na ngene na-ekwu ya na ọ ya ọ na-eso gị be nna gị. Ọ magolo na nke dị n'ikwu nne gị bụ ọ magolo na nke dị na be nna gị bụ ogwu, nke dị n'ikwu nne gị bụ ngene. You get it? So ihe ọ ga-eme bụ gịnị, ọ magolo afa deities ahụ, ọ magolo mmụọ ga-asend after you. Mana o nwere ihe bụ na ị cross boundary gaa na mba ọzọ, another state or another town far from your own town, gaga kwụọ mmụọ mba, nwa arụsị na back gị. Onye ahụ mecha ọ ya fụrụ arụsị ahụ maka gịnị, ị cross outside your land. Ọ ga na-afụ na o nwere mmụọ ọzọ na-anọchi ụzọ, mana ka mmụọ ahụ si wee bịa, ọ marọ. So ọ dị mkpa na mmadụ ga na-enwe, mgbe ị nwere mmụọ dị ụta outside na-anụrụ gị okwu, na-emelu gị ihe, ị na-enwe ezumezu gị na-eme gịnị, ha na-ezukọ, ha na-ebu ibu. Ezumezu gị na-eme gịnị, ha na-ebu ibu. Ọ dị hard na mmadụ kwala gị ada kwatu nwa oge. Ọ dị very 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 difficult. Mana ihe ọzọ ị ga-eme bụ, biko before ị gaba na mba, gaa kwụọ mmụọ ndị na mba ma ọ ga mee onwe gị align with mmụọ dị na mba. Biko what you have to do is this: jụọ ese malụ ma mmụọ so gị na mmụọ ahụ a na-erikọ, so that they can work in agreement for you. Ka afọ ibu ije chukwa mmụọ ya na mmụọ so gị na-anara eme gị na-erikọ, enweweze spiritual war in your life. Ihe emebiwezi na-ajụzisi ọ na njeje gụọ mmụọ na kwesịrị ifuru ụzọ. And ihe ọzọ na-ekwu bụ ka ị hapụ ije na jeje chukwa mmụọ ndị mba, whereas na mmụọ dị be nna gị ma ikwu nne gị na ịchụkwabere ya. Ije chukwa mmụọ ndị mba, ma onwe gị align with external entity or deity, whereas na nke dị na be nna gị na gị na ya na-abadịrọ na mma, mana nke dị n'ikwu nne gị na gị na ya na-abadịrọ na mma, anyị enwe spiritual conflict.
and the more a na-enwe spiritual conflict between those two deities ka gị nwa ga na-enwe problem, ị na-enwe nsogbu, ịmaghọta ebe nsogbu gị si. Maka na ndị Igbo si gịnị na a na-ebido n'ụlọ amalụ mma pụtawa ezi. You have to start from home, from your foundation, from your roots, before you can be able to do what to now to expand yourself, align yourself with external entities. So ihe make sure na ichukwala mmụọ gị na ha so na be nna gị, your own primary entities of powers. Make sure na ọ bụ na mmụọ ọdịnala dị na ngwurube nna gị, n'imere onwe gị align before ime gị na ịgaba na mba ọzọ, so that ka hafụ inwetara onwe gị spiritual war. Because mmụọ na-abụ apụta ha gbawa mgba, gị nwa na onwe gị ị na-enwe challenges, na-enwe difficulties, ihe ama na-agaziri gị. Because spiritually no nwere two deities kwesịrị na-emepelu gị ụzọ. They are there fighting, na-enwe disagreement because of you. So what you need to do is, before you align yourself with external entities, make sure na gị na nke so gị dị na mma. Second thing, you make sure na ịgbala afa, confirm mmụọ nso gị na nke a ha na-erikọkwa, ha dị good time. Ọ bụ na njeme onwe m align with mmụọ, will my own forces permit me? Then you can now do it when we good success. Maka gịnị? The more a na-enwe increase na ndị na-eme awake n'ọdịnala Igbo, the more a na-enwe evil forces trying to pull down those powers. Maka na mgbe gburugburu na alụsị dị n'ala Igbo na-agba ụgwọ, you mess up, mmụọ egbuo gị, you mess up a na-egbuo gị. But now those things now they can wake Zia up afresh. There was a time those things in Adohozi, because name to go Jana, maybe go a lot of things, maybe go a lot of deities. You understand? So iho jide mkpabo na gịnwa bụ onye Igbo mana kita na ndị Igbo na nachitaz n'ọdịnala, I ga-enwe a lot of dark powers trying to pull us back again. I ga-enwe a lot of dark powers. And afọ na Igbo o nwere obodo ya bụ ịnọlụ ile eme ọdịnala, ndị amụsụ niile achịla anya chisa gị na-arụ, a na-achụ gị. So these are some of the reasons iji kwesị inwe external entity ga na back gị, so that when they monitor you within, ha mecha nke a ga-eme within, that outside one has stand kwa for you. Aka mbụkwa onye nke gị nwada agbara ọma ụzọ mmiri, sekọna bụ onye mgbasa ozi ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agbasi afọ ike na-alụ ọrụ mmụọ dị iche iche, na-enyere ụmụ Igbo aka ime eziokwu gbasara ọdịnala, maka na ọdịnala bụ ụzọ ndụ na ụzọ eziokwu. Ya bụ onwe ozi ịchọrọ izi m, ma ajụjụ kwesịrị ịjụ m gbasara ihe ndị a nkụzi taa, ma ihe ndị na-akụzi na mbụ, ma ihe ọbụla gbasara ọdịnala Igbo, ma na ịchọ ka agbalụ gị afa ma lụọ ọrụ gị ọrụ mmụọ, biko zitere m ozi na WhatsApp na 07037311163. Ya gazie.